Distinguished ladies and gentlemen, I anabata onye mmemme gela pepe soup ga ya hunage o je gba soku dere na gbara dina anya egbo amamsi ji abia fero no ha na gba eza aka diko kai wike ge dubata ndalelele ndị ba na bo na ndị ba ba mekwukwe n'onyo heke mụrụ mụ mụ ya atọ le ndị anọ nga anye ha oche oche dị mma anye mmadụ atọ na ebe agagharịkwara uti materialụ ga materialụ ka ife atọ ha na-atọ ka iriga dị ihe ogwogwo onye ka ihe iriga Chineke mere mena ga ebere biko ndị lelele egwu ọbụla kụrụ na wee gwu unu biko ọ bụrụ ma ndị na-apụ ụdọ na ndị na-egwu flag ọ bụrụ ma ya hụ n'ebe ahụ ka ewe eziokwu anọ ju na-efuola lelele na ndị ọkụ ụdọ na ndị odu ahịa na ndị flag ụmụ ọma dị ji aga mba ndị lelele abịabala oyi ndị obere dazụrụ na nwa egotela waya ndị echi gọfere ego ụlọ ga na-eje nabata ahụ Chifasis ego ụmụchi kwendo ebube agụ nwa na ọfụ ụmụ agụ ọfara obi iyo bụ otu na USA ọmagabere mma onye chiri ihe a na-eme enweghị isi a na-egburu isi ya ire ya nwe isi ada esielere ụwa afọ ya bụ esielere ụwa afọ ya na n'oge onye mba bụ isi ọzọ ndị kefere okwu tụnụja fego okwu gọrọgọrọ ya bụ tụnụja fego Chifere obi ọmụ ubi kelere m nọrọ ya o Teresa ubi onye ọma nwanyị ọma zurute nne aya mma nwanne mmadụ president ọhụụ development Chairman Board of Trustees, Hope National Secondary School, Administrator, Embassy, Healthcare System, USA. Ndị a na-elele na-abịawala ndị ọma meja ga mba ha bidoro waya. Unu ga na-echechi na bata Mount mba Chairman of the Development Union International Council USA.